Ọ bụ onye si n'ike dịrọ? Ike dị na Chukwu. Chukwu. Ike dị na Chukwu. Chukwu. Ike dị n'aka Chukwu. Ọ bụ gịnị mesi mee? Anyị ebuteghị ike. Ọkụ na-enye ife abịago. Let there be light. Light of God, shower upon us. Ah, Anyị ebuteghị ike. N'aka Chukwu. Anyị ebuteghị ike. Ụmụ Igbo be anyị. Anyị ebuteghị ike. Ebe onye nọ na nne n'ụwa. Gwazaga anyị ekpere. Chukwu elotego fanụ. Anyị ebuteghị ike. Chukwu azago anyị ekpele. Anyị ebuteghị ike. Onye ma na ọ ga-eme? Anyị ebuteghị ike. Sọ Chukwu ma na ọ ga-eme ahụ. Gwazaga anyị ekpere. Chukwu elotego na ụmụaka Igbo be anyị nọ. Ndị bi na Thailand, obodo dị iche n'iche nọ. Nọ ife ọ bụla. Ị bịala obodo oyibo, ịlalụla ngọgbọsibenu mbọ ikenu na Chukwu elotego anyị nụ. Onye elotekwazi nụ, maka na onye kwechi ekwenu, onye ọmata Chukwu na-ekwu okwu. Ịma na ọ na-ewu ụfọdụ iwe, ọ na-ewu ụfọdụ iwe na Chukwu elotego anyị o, maka na anyị na-aga n'ihu. O nwere onye mere ibe ya n'elu ụwa? Ebe anyị na-ekene Chukwu na afụfụ niile anyị ta n'elu ụwa, na mgbọ niile anyị gba n'elu ụwa, luzie n'ikpeazụ, Chukwu wee bunyezi anyị ike, si anyị jee galabazia. O nwere onye mere ibe ya? Mana onye Chukwu gọzie n'ụwa ya, biko nya lote nwanne ya, ya biko nya lote ọyị ya, lotekwa ụmụ ogbenye. Ilotu ụmụ ogbenye, lote obodo yi mmadụ ka eji ejenu. Onye buru ike nne n'ụwa, ilukwa ụlọ nwanne m. Onye jebere ije n'ụlọ akwụrụ na amalụ onye gbalịa. Ee, Anyị ebuteghị ike. Anyị apụtagonu. Anyị ebuteghị ike. Ndị ọma, ndị ọma. Ebuteghị ike. Mensi na Thailand. Gwazaga anyị ekpere. Ego ka mma na ikolobia. Anyị ebuteghị ike. Akụ dị mma na yongo. Anyị ebuteghị ike. Ego ji ọlụ. Anyị ebuteghị ike. Akụ na-esi obi ike a. Gwazaga anyị ekpere. Gbani agba egwu ọgaranya, ọ dị ofele ka ọ dị isi obula egwu ụmụaka nọ. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mmụọ ozi na-agwa okwu. Aya amala amala. Akụkọ mmakọ, onwere akụkọ mmakọlunu maka mbọ onye ọbụla na-agba, afụfụ onye ọbụla na-ata. Nye jisi ike na Chukwu nọ ya, welu Chukwu buru ụzọ. Onwere okwu obere nwa afịa bụ Chinedu. Chinedu Chihazie, Chinedu nwa ogbenye, Chinedu nwa nwa ogbenye o. Nne na nna ya ejiri ego, mana Chukwu na-edu ya, ife si n'afọ aga o. Obere nwa wetaba afụfụ, olesi fuelu n'elu ụwa. Chinedu gbalụ mbọyị ma ije kwere ọgịga nụ. Ọ nọ n'ebe ọ na-ata afụfụ, nne ya wee yabarụ, o wee bube nne ya, O wee bube nna ya o. O wee bube nne ya. Alili ebugo Chinedu. Ọnọdụ ebe ọ na-ebu nna ya, nne ya wee nwụrụ, akwa alili akalịa. Eyi ya. A na-ekwu ka a na-ekwu, nna Chinedu na-ekwebe okwu na o wee kpọzie na obele nwa Chinedu, nwa m, bịa kene na afụfụ a niile ị na-ata n'obi go. Ọ kpọzie Chinedu, nwa m, sekpulanị ka ngozie yi na bido tata n'ụwa gaba n'ihi achake na ị ga-emesikarịsị ọgbọ yi bụlụ ọkụ na-enye ife. O wee besialụ nwa ebele si eji ekwutelie mmiri. Chinedu wee ji gbata mmiri tupu ọ ga-apụta, nna Chinedu wee nwụrụ. Akwalili egbu obele nwa ogige nusi adịa ma ọfọ nna dị ile n'elu ụwa. Ebe a ka obele nwa si wee jebenu, jebe ije enu, mana ije enu adịla ofele na ego a Chukwu si alụ ọlụ. Obele nwa wetagide afụfụ wee kpakọta obele ego nụ, o wee tinye akwụkwọ Thailand nke izizi, akụọ. O wee tinye nke ịbụọ. Obele nwa wee fenie oluzie na Thailand, bụlụ ọkụ na-enye ife. Ọkụ na-enye ife. Light of Thailand. Anyị ebute gị ike. Anyị ebute gị ike. Anyị ebute gị ike. Chukwu ya ebunye ya ike. Anyị ebute gị ike. Abụbọ niile anyị na-ata n'elu ụwa. Chukwu azaga anyị ekpere. Asị m n'obi go. Anyị ebute gị ike. N'elu ụwa. Anyị ebute gị Ọkụ ike. na-enye ọkụ ewetego. Ọ bụla egwu ụmụnne m na ụmụnne m. Aka ọ dị. Onye Chukwu ọbụla azaga jisi anyị ike ekpere. Na nke ndị ilo na-eme bụ na nkịtị nụ. Uche mmadụ abụrụ uche Chukwu. Ọbasie onye ọmatọ Chukwu na-ekwu okwu ọyọ amala amala igirigi nsam ọshọkọ shọkọ. Egwu meluo na Thailand ka njekene nwaka bụ ike fabụ n'Igbo be anyị fabi na Thailand. Ọ bụ onye ka m na-ekene o? Prince Emmanuel Ochinedu Chihazie, Light of Thailand, odogwu odogwu, ọkụ na-enye ife, odogwu ọkụ na-enye ife abịago. Light of Thailand, odogwu Chinedu Chihazie Emmanuel Ezioimo, ebe na-ata ekwe ego si bịa, onye nweghị nwere ifenu abụdịmkpa anụ isi ego. Ndị ọ na-enyela aka erika, ndị ọ na-emela ọgọ kalịla akali. Ọrụ obodo na-ekwu okwu ka isi eme ka isi ekwu. The light of God unu adịrị pụọ na Thailand o. Light of Thailand. Light of Thailand. Light of Thailand. Ọkụ na-enye ife. Chinedu Chihazie. Ọbatago. Light of Thailand. Otibego. Enyi ife abịago. Eze omerọra. Light of Thailand. Chukwu ebunyego ike. Chinedu Chihazie. Galaba. Light of Thailand. Aka Chukwu dị n'arụ a. Ọkụ na-enye ife abịago. Prince Emmanuel Chinedu Chihazie. Elias. Iso na ndị bụ ike. Light of Thailand. Ịma na iso na ndị bụ ike. One. Iso na Ebe nata ekwe. na Thailand. Ịma na iso na ndị bụ ike. Ezigbo mmadụ adịrị fecha. Iso na ndị bụ ike. Light of Thailand. Iso na ndị bụ ike. Na Worldwide. Thailand. Ịma na iso na ndị bụ ike. Light of Japan. Iso na ndị bụ ike. Light of Europe. Iso na ndị bụ ike. Worldwide. Iso na ndị bụ ike. Ọkwa ị na-eti eti na Iso na Malaysia. ndị bụ ike. Na Thailand. Ịma na iso na ndị bụ ike. Ọbata ọrụ ekebe. Iso na ndị bụ ike. Ọgaranya obi dị ọcha. Iso na ndị bụ ike. Ife nje ekwu okwu yi Iso na ndị bụ ike. bụ na ide emenu ya nganụ. Iso na ndị bụ ike. Mana ọlụ Chukwu site ka ị na Iso na ndị bụ ike. Iso na ndị bụ ike. ọkwa ị na-enwu enwu na South Africa. Iso na ndị bụ ike. Iso na ndị bụ ike. Ọkụ yi na-amụke n'Owerri. Iso na ndị Worldwide. Iso na ndị bụ ike. Ụmụ ogbenye ị na-enyela aka Iso na ndị bụ ike. na vasi m gwaghị Iso na ndị bụ ike. na ọkwa Light of Iso Thailand na ndị bụ ike. home and abroad. Iso na ndị bụ ike. Ọnya bụ Light of Brazil. Iso na ndị bụ ike. Odogwu. Worldwide. Light of India. Iso na ndị bụ ike. Worldwide. Worldwide. Oyi bụ Light of England. Iso Worldwide. na ndị bụ ike. Worldwide. Aka na-enye ọkụ na Germany. Worldwide. Iso na ndị bụ ike. Worldwide. The Light of France. Worldwide. Iso na ndị bụ ike. Worldwide. Ọkụ ị na-amụke na Russia. Iso na Worldwide. ndị bụ ike. Worldwide. Light of Cameroon. Light of Turkey. Iso na ndị bụ ike. Worldwide. Worldwide. Nwa Chimeleze. Nnukwu mmadụ na Liverpool never walk alone. Nnukwu klọb ama ama. Chinedu Chihazie. Onye ọma Tochukwu ekene inu. Denivi na-emerikanu. Ivi ya ejimela onye ọma Tochukwu ọgakọ na inu. Maka na igwe elibe agwụ agụrụ. Ebe nata ekwọlụ Imo steeti ka isi pụta n'ụlọ. Anyị ama njizi na onye lụrụ nyaa na ọ na-asị ya wee si na ama lotezienu. Light of Thailand si mụ loteli ezinne ya na mmụọ. Mr. Leonard Chihazie Elias Miracle na nwa iloteli inu na ezigbo nne ya nwaanyị ọma late Mrs. Caroline Chihazie. Anyị si ka mkpụrụ obi unu zuru ike na ndokwa. Ezigbo mmadụ adịrọ fecha. Ezigbo mmadụ adịrọ ofele. Lekene na onye anyị ji eme ọnụ. Sky Odogwu. Okechukwu Oliver Chihazie. Sky of Thailand nwannu. Nwanne ya isi mụ kene yo. N'ifeọma imelerika na ọ bụ Chukwu ya kwụghị ụgwọ nwanne mmadụ odogwu. Light si mụ keneli onye Chukwu ji arụ ọrụ m. Reverend Pastor Cosmas Chibuike, onye ozi Chukwu telu mmanụ. Na okwu ọnụ ya abịago na mmezu. Ọsị nwoke na-ezi nwanne ya Emeka Chighazie ọrọ Gana ka ị na-ejebili. Emeka Chukwu, Emeka Chighazie, onye ọma na ibi na Ghana na nwanne ya ilotere ilu Light of Worldwide. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu. Ọ bụ gịnị mesi mezianụ? Chukwu ebunyego n'anyị ike nụ. Ife solo onye ilo ya mebezianụ na okwu Chukwu abịago na mmezu. Ọbasie Chukwu ya azaghị ebele, Chukwu azago m ebele. Anyị ebuteghị ike. Welotego anyị. Anyị ebuteghị ike. Ụmụ Igbo na Thailand, Anyị ebuteghị nke onye na-emejisi ike. Chukwu azaga anyị ekpere. Chukwu ebutego ike. Anyị ebuteghị ike. Ike a bụ ike ọma. Chukwu azaga anyị ekpere. Ndị nna gbọrọ afọ na-ewe n'iwe na egwu a ka na-abịakwa abịa. Emesi anyị ebidokwa ebe a gụsịrị. Anyị ebuteghị ike. Onye amakwana m ụlọ ahụ. Chukwu azaga anyị ekpere. Chukwu ebunyekwa ụmụ Igbo ike na Thailand.